si kambo imamu je bambano imamu je kodogo apalora bogo gandi teno toko luciana bemmagone okwalu pana mabone mawu luciana bemmado okwabiye kubya melenoba luciana bemmagone okwini ni tamabanyo noko luciana bemmado okwabiye pombilipodo asinwo bi gwanzia asini de wulu de ji namule bamoro nezi na atwego simaka ni akporo wele bago na mona aka kwese mada awe ekwe ndi awe ekwe no obo wana akuluga ekwe ikuku ama n'ọnya kwesa saptezi eri apam sine ni nyewuta banyo sine kirikiri ga na kirigi ejere ko na ekpo ozo sine ga ebo na abana nno ejira aso aka sima maka mmiri amagi ba kaza kage dị na arụ sine kporo wele bago bala rabo ogu netu ga bi na aza kusigolu nge ka mmụọ na mmadụ kwa iwe kwekwe wa na ribe mgbarike maka na eri mangu mara keria an meti itake netite ka mmụọ netite ka mmadụ netite ka arọ netite ka amụzụ netite ka omume netite ka ogbunigwe ndị mmụọ netite ka ogbunigwe mmadụ netite ka ebe mmụọ na ebe mmadụ na-avụrụ anya netite gị ka ụta ndị mmụọ na maka na ọ gị kpọrọ were kpaa agụ na ọ gị bụ mmerigoro na-egwu na-atụ ite mmiri n'oke ya na-esere gị mmụọ n'iru ee si na gị babara ọka na-eje mbekwuru ndụ aba aba makwa na atọrọ mbe na mbekwa na-agbakwa n'okwu asị bụlọra bụ ọgwụ ndị aba mba si na etuga abụrụ na-asa si na ekwuru ekwudebe gị si na gị bụ kọsachapụta na-eri akwa mma ee si na okirikiri ka a na-abụ kwa osisi na na-arịakwa n'elu si na ọkwanụ ka onye tara ọsọ ekpuchi ọnụ si na acha ka ọsọ abụ aka ọsọ si na abụ abụrịrị abụ anya ee si maka ni na-eje ka mmụọ na-eje ka mmadụ si na-eje ka arọ si na-eje ka nsị ka nsị aka ji agbajie na-eje ka aja ka aja aka ji gbajie na-eje ka amụnsụ ka amụnsụ aka ji gbajie na-eje ka na-eje ebe a na-ejere eje na-anya na-eje ebe a na-eje eje na maka ije a na iyi ejeriri ya ya bụ iko ama n'ọnya ee si na iwekwa ya na eberebe na afọ ọzọ anụ n'ebe mmụọ na mmadụ a na-ebe amụnsụ a na-abụrụ anya na-eje asị gị jebe ijebe asị gị dọọ edọ asị gị mee wee mee ee na ọmụ bụ eri ma ngwugwu ka ngị bụ ngwugwu makwalị m karike ibe mgbe aka ya na-alụ ee asa maka ije adị n'ije ebe mmụọ na ya anụta masị gị nọta amaka ije ebe amụnsụ na ya anụta masị gị nọta amaka ije ebe mmadụ na ya anụta masị gị nọta amaka ije ebe arụsị na ya anụta masị gị nọta amaka ije ọcha na ya anụta masị gị nọta amaka ije oji na ya anụta masị gị nọta maka na ide wuru maka na ide jijiji n'oge ibu udu mmụọ n'oge ibu udu mmadụ n'oge ibu udu orimiri n'oge ibu udu nkene n'oge ibu udu eyi n'oge ibu udu abụọ n'oge ibu udu ndị mbụ na ndị egede n'oge ibu ndị udu ndị ya na ndị egede n'oge ibu ndị nze na ọzọ n'oge ibu ndị arụsị nwe mmiri oturu ahịrị etu ogbe arụsị nwe na-emeri ya iwe aka etebi iyi oge bụ nnụ na-abụọ na nnụ na-ejiri azụ aga amaka mmiri ma akasị na akịka ya dị ya n'arụ oge ibu jite ete oge na-edewuru na-edechi oge ibu arụ nwa mmiri nwaanyị na-aga n'ikwe ọgọdụ na ndị eze arụbinagụ na mbaba ogu na abụọ unu biriri nwe unu ụba na-epu eze ee anyị na-eti agada mmanwụ ọgụ ka a na-abọ ọgụ ka ọgụ bụrụ ọbara ọra nsị ka nsị ọbụrụ nsị na aja ka aja ọbụka na-agbajigo dibịa aka dibịa jiwa agba ọsọ jejigbuo dibịa asị na ya na-edewuru na-edeji nje wee kene ndị chizuru n'igwe kene ndị chizuru n'ala kene ndị chizuru n'orimiri kene ndị chizuru na ngene kene ndị chizuru n'eyi ọsị nkwalịa mgbịrịgba na mgbịrịgba nwere n'ezi na-atụ egwu si na kelekele amara ọkịa ee si na ya na-edewuru na-ende nchi obi igbo eze kwama n'ọnya kwama n'ọnya kwama n'ọnya kwama n'ọnya kwama n'ọnya kwama n'ọnya ọsị nne akpọrọ were baa agụ ọsị ndọkwa n'ite ka esiri ya n'ọkụ kiwa na-eri ite ka isi na iliri ihe a na-akụ na akụ ka kiwa dadịnadị ya na-arịrị nkwuru na mokwu n'ihi ekwe mmụọ ekwe mmadụ ekwe na mmiri ka ndụ aka ị na-aṅụ mmiri ọdabido na mmiri na-akụ gị na ịhụrọ mmiri kewa akụ gị iri ite nwe mmiri ka a na-ejika nsịkwa gị na-eje na nsị gị jee wee jee nsị gị nọrọ ịwa nọrọ nsị gị mee wee mee nsị gị eme n'ime na ihe mgbe ji ya eme ka ihe eme nwoke si na ihe mgbe ke nwansị na eri ya eme amụtụkwu na eri ya eme ọgwụ akpọrọ agwụmasị na aja maka ịgbaji aka na ọrụ si niile dewuru na-edeji nje n'oge ibi kwa mana ebe na ebe ya nụ ebe ogosachapụtazi na-eri akwa mma si na ndị na-enweta ma ekwe kwuru ka na mpọta si na na-arịrị ihe nnọọ si na ka ije na mkpumkpu ọnyịmọnyị gị si na inwere mkpumkpu ọnyịmọnyị na inwere mberede na inwere ugwu abụọ na inwere arọ iji ebe ka agụ ma na-ekwu otukwu si na ị na-edewuru na-edeji nje
si na-ekwatu ụjọ si na mgbara bụkọgo na-akpọ dike si na-enu mgbumgbu ọyịmọyị gị ruo na-akọrọ mmiri si na-ene si a na-esi ite a na-esi okwuchi ite si esiri ya na ana si na ugiri ju mpụta nwa mgbara jụ na si nnọọ ya bụ mgbumgbu ọyịmọyị si nweta Buhari bụ n'ebe ọdụ ebe ọdụ si na-abụ eke na-enwe nwere oriri si na-abụ oke mmiri na-eru azụ na-abụ udo ego bụrụ udu enu bụrụ udu ana bụrụ udu na-eji ego bụrụ udu na-agụ si nwere akpa oriri ka ọ taa na-abụ oke mmiri na na-eru azụ si na-abụ oke mmiri na na-eru ndụ si na-abụ oke mmiri na na-eru arụ dị mma si na-abụ oke mmiri na na-eru anwụrị si na-abụ oke mmiri maka ije dị ya eje na si na-abụ oke mmiri na-eru azụ maka akụ na ya ebu ya nata bụlara bụ ọgụ na-etuga abịa na-aza si na-abụ ugwu abụọ bekarịsịra maka ọ bụ isi arịa si na-abụ mkpumkpu ọyịmọnye si nweta Buhari ikobila gbapụta n'azụ si a na-edewuru na-edechi njem si a na-edewuru na-edechi njem si a na-edewuru na-edechi njem si ma na-edewuru na-edechi njem na agaghị akwụ akwụ odi akwụ ete ogiri ete okọrọ ọbara ọtụgba na ndị mmadụ ndị eme si ma na-egbu achara ma na-eto ketele ihe si ma na-egbu achara ma na-eti ikwa ma n'ọnya si ma na-egbu achara ma na-eti ikwa ma n'ọnya si ma na-egbu achara ma na-eti ikwa ma n'ọnya si na aka otule udu akụ mmiri ka ị na-ahụ gbogbo bakarịkarịka ọmụba si nne ite ka o si n'ọkụ ya na-edewuru na-edechi si na-edewuru na-edechi si na-edewuru na-edechi si na-edewuru na-edechi si nne ọ gbara were gbaa agụ si ya na-eke odogwu gbara bụ ọgwụ ndị aba mba na-etugharị na-aza si nne mberede dike n'ebe dike na-eme ka a na-agbụ ya ụgbọ orimi n'ebe ọdọ si n'ogbunigwe mmụọ si na ọ bụrụ ya ka aba na-amụrụ ọbụ maka na ya kpọrọ were gbaa agụ aja gụrụ akpati ozu si mmọkwụrụ oboboza mara akwa mberede dike na-eme ka a na-akpụ ya ibedike agaghị akwụ akwụ odi akwụ eto giri eto kara ọba tụkpọ na ndị mụ na ndị ebe si ma na-egbachara na-etogo sachapụta izi n'iri akpa mma si ma na-egbu achara na-etogo sachapụta izi n'iri akpa mma si ma na-egbachara sachara na-etogo sachapụta izi n'iri akpa mma si nne akpọrọ were gbaa agụ na-edewuru ọ bụrụ niile anya bụrụ ka ọnụ ihe ekwu ma ọ bụrụ ne ntenu ka ọnụ ihe ekwusị maka na enwere obodo na-eji obodo si ikwusi ka mmanụ ebe a mebiri ụzọ n'ọrụ gbara bụ ọgwụ ndị aba mba na agaghị akwụ akwụ odi akwụ eto giri eto kara ọba ọtụkpa na ndị mmadụ ndị ga-esi ma na-egbu achasị achara na-eto onye si na-abụ abụrụ ya abụ anya tụrụ aba a na-eme mkpara mọpịa ya ka nye gị mkpara ka mpịasa anya ya ka a maa na mkpara dị mkpara mmụọ maka na ya bụrụ mkpara mmụọ anya maka na ndị si ebe aba a na-eme na-awa ka m na-enye gị mkpara ndị abụ si na-abụ abụrụ ibe ịbụ anya ozugbo ma na-abụghị ibe mkpara mọpịa bụrụ apịagbo mmadụ ọ ga-ebu mkpara mmụọ ndị achọ m nsọ asị na-asụ ọgwụ na-asụ ndị ahụ ndị ebe a na-eme ọya ka anyị na-abụ ọya ịba atọ ya abaji akawa gba ọya ya dibịa dịka ji nwe mkpara mọpịa bụrụ ka ndị saba ekwere ekwu maka na nwere ndị si ebe ahụ a na-eme ndị si na ndị awụwa bụ ndị saba lụ karịsị ka aba bụ ọgwụ rie m nso si na ya bụ dibịa si na ya bụ ntarị ya bụ imo ọbịa ebe igbo anyị egbu onwe ya nwa na-akpụkwa ọbara ọra bụ ọgwụ nji aba mba ka erima ngụmara ekeri ya na mgbara bụkoko na akpụdike gbara na ndụ ọgba anọ na enyi ya ndị si abịara ebe ahụ ka a na-enye gị mgbara ọsọ na anaghị echọgbughari nya ebe anyị na-ekwu okwu ya bụ ndị anyị na-ekwu okwu bụ ara dị ma anyị na-ekwu okwu bụ aga n'iru ọya ka a na-agwa ebe anyị gba onye ọya misi ka igbo anyị gba ọ na-eze wabara bụ na eze bụ emisi biri na onye chekwa eze echi eze na onwe eze ka abịara nwa eze echila eze na onwe ogbu obi na-ekwu nwa obi igbo nwa igbo ebi anyị nọ na mmụọ n'ụlọ ebe n'olu na igbo odogwu ka a na-eke ọgwụ ka a na-agba ọgwụ ka ọgwụ bụrụ ọbara ọra nsịka nsị bụrụ aja na-ejere ka ọkwụ mmanwụ n'ogbu na ikwe kosasapụta izi na iri afọ mgba ndị na-ewepụta gbara itisi n'ọkụ na-aba ka agụ si na ya nwere ụta dị iche nwe ogbunigwe dị iche ebe ogbunigwe anya siri ya maka ndị si na ba karịsịkara aba ndị gbara ọkọ ndị si na aba ya eme nke ya mere anyị eme nke anyị akara ọrụ eke ya ọbara na nke ya obere igbe anyị igbueri nya nda n'ọgbọ na masịra ka mbụ ya na m si ya mee nke karịsịkwu ya bụrụ odogwu na ọbịa nna m na ọbịa nna m onye obodo na-eji obodo ọzọ enweghị na-eri nri onye ọzọ ọgụ ka a na-agwa ọgụ ka ọgwụ bụrụ ọbara ọra ọ mberede kosasapụta ezi na-eri apa mma
ede na ya bụ ite eji gbanye ọkụ na-eji ka mmụọ na-eji ka mmụọ mberede ya dị egosigo ngị ụdọ akụ mmiri egosighị mberede egosighị ijeri ya egosighị odudu ogbunigbu ya ọ ga-agapụta n'ọgbọ na-eji kwụsie ụzọ tituo ga ebụrụ mmụọ bụrụ mmadụ na-eje nche ahụ bụ na elu na ala bụ nwanne nke bụ udu akụ mmiri ahụ ị na mmụọ nke ọdọ na mmụọ nke ị na-arụ n'ezie arụ ya isi ite arụ ya dị arụ na-eje n'ọrụ na-abụ na-eje n'ụdị na-abụ arụ na-eje ka mmụọ na-eje ka mmadụ n'ọnya bụ ekene ya nwere olu si na ya dịkwa n'igbo ego si na ụlọ akwụ ego ka ọ taa si mmiri ile ka mgbere si ka were gwa si m akwụ amensị akpa si m ọdụ owo dịbara n'etiri mgbo oke ji wee bie onu mgbere ochie na ndị mbụ na ndị agada ụlọ ọrụ bụ ọgụ ndị aba mba si na ya kpọrọ were gbaa agụ na-edewuru na-edeji njem na-edewuru na-edeji njem si ya na-edewuru na-edeji njem enyi ya n'onwu tagiken arụ na arụ ọta arụ agụ si na-eme mmanwụ obi si na bụ kolabụ na anya ejiri ntị na na-ahụrụ ntị maka mmiri ama abụọ ga na atụghị ya dị ya na-arụ si na ya na-edewuru na-edeji na-edewuru na-edeji